Ekene m unu. Ọ ma bụ Maazị Onyekachukwu. A bịara iwetara unu tata the history of Ojebe Ogene, ka Ojebe Ogene si wee dị. Anyị na-anụ Ojebe Ogene kemgbe, mana anyị bịa ka anyị kọwatara unu ka Ojebe Ogene si wee dị, maka na onye ọbụla kwesịrị ịma ebe o si wee bịa ụwa. Ụfọdụ na-ajụ ka ede ebe bụ Ojebe Ogene. Gịnị bụ Ojebe Ogene? Ojebe Ogene bụ a clan dị under Udi Local Government. Ogene bụ nwaanyị nụrụ di n'ihi na ọ mụtara ofu nwa nwaanyị. Ọga ya bụ di ya na-anụ ya wee na-emegbu ya maka na ọ mụghị nwa ọzọ. Ofu ọ mụrụ amụ wee bụrụ nwaanyị. Mgbe Ogene na-achọ ịwụ, ka ọ kpọrọ nwa ya nwaanyị bụ Ojebe, n'ihi na Ojebe bụ nwaanyị mara ezigbo mma. O wee gwa Ojebe nwa ya, sị ya na ya na-agọrọ gị ọfọ taa, na ya ataka afụfụ, na afọ niile ya taa na be di ya bụ maka na ya mụrụ nwoke and maka na ofu nwa ka ọ mụrụ. O wee gozie nwa ya nwaanyị bụ Ojebe, wee sị ya na ọ ga-amụ ọtụtụ ụmụ, na ọ ga-amụ ọtụtụ ụmụ nwoke ma ụmụ nwaanyị. Wee gọkwa ya ọfọ, sị na nwoke ama mmenetere ya gaa na ofu nwoke, na ọ ma nọ n'okpuru ofu nwoke, na ụmụ nwoke ga na-achụ ya na-abịa ganye na ọka nka wee dịchaa n'ụwa ya. Ihe a bụ ọfọ mama ya bụ Ogene gọrọ ya. Ojebe Ogene bụ Ojebe nwa Ogene pụta ka afọ a Ojebe Ogene si wee bịa. Nwoke izizi nụrụ ya wee bụrụ nwoke a na-akpọ Eri Udene. Eri Udene a shi from Anambra State. Na Anambra State ochi ọ agbụrụ Eri, being the father of the Igbo land. Eri Udene a bụ ịbịa n'afa Eri Udene nọọ Udenne, otu esi akpọ Udenne na anaba anyị, Udenne, Udenna. So ọ Eri bụ afa nna ya, afọ ọ na-aza, o wee bụzi Eri Udenne. So mana translation wee kpọọ ya, na-akpọzi ya Eri Udene. Nọọ yawa bụ ihe bụ first husband nụrụ Ojebe Ogene. Eri Udene bụ onye a great farmer na-akọ ugbo, eji ugbo wee mara na settlement ebe ọ nọ wee na-akọ ugbo ahụ. Ka akụkọ na mmemme ya na-eto, e wee wee a great flood that year. Ide mmiri wee bịa tochie ihe niile ọ lụrụ, too tochie tochie ma ụlọ, nke mere na o mechara rigo n'elu osisi. N'elu osisi ahụ ka ọ nọzi due na obi na farm settlement. Ndị agbata obi agbatazie na-abịa eneta ya, na-akasi obi. Ọ nọ n'elu osisi ahụ. N'elu osisi ahụ Eri Udene nọ ka ọ nọ na-eche kedu ihe ya ga-eme, ma ndị ya ji ụgwọ, ma ndị ya natachara ihe n'aka. Ọ ga-abụ ọ bụ na ele ewee ike ịkwụ ụgwọ. O wee na-eche kedu ihe ya na ha ga-eji. N'elu ebe ahụ ka ọ nọzi, mmiri a na-ata. O wee decide ya na ya mgbatụta ya n'elu ahụ, na ya ga-achọrọ ụdọ kwụọ wee gbuo owu ya, ka ya dịchọ na owe ozi ya gbasara ya na ndị mmadụ. Mana e nwere nwanne ya nwoke bụ na-achụ nta, a great hunter. Ọ na-agba nta, ọ na-eje mba dị iche iche. Nwanne nwoke ahụ afọọla na izu ụka one ma one before ihe eme. Ka ọ na-abata, ọfụzie ka nwanne ya nwoke nọ n'elu, mmiri atabago. O wee sị ya na kọcharịa ya na ihe jere nọọ ya wee rute n'ala wee kwụ ụdọ. Nwanne ya nwoke sị ya na ọma nkwụ ụdọ. Ọ sị ya na o nwere ihe ya dị ndụ eme. Nwanne ya nwoke wee sị ya ọkwa maka na ide mmiri na-emebi ihe, ka ọ sị ya na owe ozi ya wee ya na aka. Ọ sị ya oke ọ bụkwa nna ya je gosi gị ebe mmiri na-adịrọ chaa chaa chaa, na-ewe obodo ya gafetara ebe a na-achụ nta, wee fụ na mmiri zoo hene, ozugbo ọ na-ezoche ọta na ebe a were ugwu, na mmiri zocheghe n'ebe ahụ ọta, na mmiri ada efochi. O wee sị ya na enweghị ụdị ebe dị ka ebe. Ọ sị ya, ọ bụrụ na ya gosi gị, ị ga-ekwe dị ndụ hafụ ịkwụ n'ụdọ? Ọ sị ya ee. Ọ sị ya ngwa, ya ritute. O wee si n'elu osisi ritute, anọcha wee bido njem. O wee duru ya dute ebe a na-akpọ Ebe, rute n'Ebe, o wee o gosi ebe a, sị ya na mmiri zocheghe n'ebe a ọta. Ọfụ na mmiri ahụ na-agba ozuo ọta n'eziokwu. O wee settle that place. Ebe ọ nọ na-akọ ugbo, na-agagharị n'ime ọhịa, o wee meetie this woman a na-akpọ Ojebe Ogene. Ojebe Ogene mara mma na onweghị nwoke ga-afụ ya nepụ anya. O were kpọrọ Ojebe Ogene, ya na ya anụbazie. So nwa nwoke izizi ọ mụrụ ya bụ Ebe. Ebe a bụ translation gbadata maka ya na-akpọ ya bụ Ebete Eri Udene. Ebete Eri Udene dị in form of gasị Obeta, mana translation down to Ebe na mkpọbiri a kpọzie ya Ebe. Then nwa nke ịbụọ ọ mụrụ bịa bụrụ nwanyị, wee mụọ Igwe Akọ. Igwe Akọ a na-ezi onye ihe dakwasịrị. Igwe Akọ a nụrụ di. Onye nụrụ ya bụ nwoke a na-akpọ Okpoto. Okpoto a anyị na-ekwu maka ya nụrụ nwaanyị na-abụ, one from Nkanu area, the second person bụ Igwe Akọ nwa Eri Udene. Igwe Akọ a mụrụ ndị Ngwo ụnọ. Ọ ya mụtara Ngwo a na-adịghachi Ngwo wa Ngwo Akọ. All translation bụ a na-achị Ngwo wa Ngwo Akọ. It should be Ngwo wa Igwe Akọ. Then the woman from Nkanu wee mụọ Ngwo asaa. Ọ ya mere ịbịa na Ngwo, ndị Nkanu na-eti mmọnwụ, ndị Ojebe Ogene side na-eme ihe odo. Ọ ya mere ịbịa na Ngwo, Ngwo na-eme ma eme odo. Nwa nwaanyị ọzọ ọ mụọrọ Eri Udene bụ nke a na-akpọ Ugwuye. Ka Ugwuye anụnwa toro n'odi, onye nụrụ Ugwuye bụ one man a na-akpọ Ọnịcha Agụ. Ọnịcha Agụ mụrụ ugwu, nụrụ Ugwuye, o wee mụtara ya ndị a na-akpọ Nike. A na-asị gị Nike Ọnịcha Agụ. Ọ Ugwuye mụtara Nike. Then Ugwuye ebie with Ọnịcha Agụ, ọ dabaghọrọ ha, ọ na wee nụzie another man a na-akpọ Eze Dike. Ọ Ugwuye ahụ, ebe ahụ ka o si wee mụọ Egede, wee mụọ Afa, wee mụọ Akpakwume, mụọ Nze, wee mụọ Owu. Newton Eri Udene bụ a great farmer and the first husband ọ nọ. O wee mee nọọ ya maka ya na ya kacha bite aka. Ya na ya biri after ọ mụchara ya nwa ikpeazụ. O wee fụ nwoke a na-akpọ Iyimawubu. Iyimawubu ka ọ hapụziri Eri Udene wee nụwa, wee mụtara Iyimawubu obodo a na-akpọ Abọ. Otu a ka ndị Abọ na onwe ha si wee bịa. After ọ mụchara ya Abọ, o mitie ema na a na-akpọ Ogwugwu Ebenebe. Ogwugwu Ebenebe ahụ ka ya na ya biri, o wee mụọ ya Ụkana. Remember na mami ya bụ Ogene gọrọ ya ọfọ na ọ ma nnọnata n'ofu okpuru nwoke, and na nwoke ama mmeletara ya agaghị ma o megbuo ya ma ọ kpagbuo ya. So o wee ka gị na ya si wee misunderstanding, nwoke ọzọ kwụ na line wee na-eti ya. After o bichere with ọ mụrụ Ụkana, ọ mụrụ Ogwugwu Ebenebe Ụkana, o mitie nwoke a na-akpọ Ujomekete. Ujomekete a ka ọ mụọrọ Ọhụm. After ọ mụchara Ọhụm, o mitie nwoke a na-akpọ Ukwu Edem. Ọ Ukwu Edem ka ọ mụọrọ Ọkpatụ. After ọ mụchara Ọkpatụ, Edem nwanne Ukwu Edem wee metewe ọfụma, o wee hapụ Ukwu Edem, ya na Edem wee biri, o wee mụọrọ ya Umurumgbe, ndị a na-akpọ Umurumgbe Edem. Ka ọ na-amụcha Umurumgbe Edem, omitie nwoke a na-akpọ Ojime Igwe Ọya, o wee mụọrọ ya Ukehe. Ọ Ukehe bụ ebe o bi last. Ebe ahụ ka ya na ha nọzi mgbe ahụ yawa ya. Ka ahụ si wee yawa ya, ndị Ukehe wee gbarụ bịakwute Umurumgbe, si ya na ha adịghọkwa mama ha. Umurumgbe asị ha na ọ gbasara ha, na ọ tọturu ha ntọtu n'ọnụ be anyị, means na ha akabeghị aka sef, ọ rapụ ha jee n'ọdị ọzọ. So na ọ tọturu ha, na onweghị ya gbasara ha na mama ha aha na ha ya ha makwara ka o si wee bi na be ha. Ha na-ete ya ya ha na-emezi the thing, agbakwute ndị Ọkpatụ. Ndị Ọkpatụ were nabata mama ha aha na-adịghọ, jekwuru ndị Ọhụm si ya nekwe nekwe mama. Ndị Ọhụm asị ya na mama ha hapụrụ ha n'oge. Otu a ka esi jekwuru ụka na jekwuru Abọ, anabataghị that woman na ahụ na ya due to na di ha ndị ahụ sị na ọ hapụrụ ha wee nakwuru onye ọzọ. Then ndị Ọkpatụ wee buru nwaanyị a butere nwanne ha nwoke bụ ndị ọkpara Ebe. Ebe wee nabata mama ha, sị na ọma ha ka ọ bụ. Ọ sị ya bụ na ọ hapụrụ ha jee n'ụdị ọzọ, na ọmama ha ka ọ bụ. Ebe a ka Ọkpatụ na-abịazi na-enete mama ha bụ Ojebe Ogene. Otu a ka enetegete mgbe nwaanyị a chọrọ ịwụ, o wee kpọọ Ọkpatụ, kpọọ Ebe, tukwuo ha ana, wee gọzie ha, jikọọ ha, si ya na relationship ha ga-akacha relationship ga-adị n'ụmụ Ojebe Ogene niile. Ha wee nọrọ ebe ahụ wee sị ya na onye wee awa mepuo nwanne ya ọya, ma ọ awa mee nwanne ya ihe ọjọọ, na ọma ndị natara onye ahụ mma. Maka ndị a na-amụ tata na-amaghị the relationship between Ọkpatụ and Ebe, ka m gwa gị, onye Ebe wara awa fụ ọbara onye Ọkpatụ, mmepuo onye Ọkpatụ ọbara, maọbụ onye Ọkpatụ imepu onye Ebe ọbara, ọ da ana scot free. And all that relationship bụ ihe merụ na ndị Ọkpatụ na-abịa pilgrimage n'Ebe once in every 10 years. Ọ bụrụ na ịbụ nwoke Ọkpatụ mee towe toche ma isoho jee pilgrimage ndị age grade na-aga n'Ebe, ha na-afụta onwe ha azụ na onye ahụ ezube. Mana nwoke dịcharụnụ mee age grade ahụ gaa pilgrimage n'Ebe, jee ebe ahụ eyiri Ojebe Ogene, ha agọcha ọfọ, kpee ekpere, nata na afọ onwe ya as a fulfilled man. And na Ọkpatụ taa, ọ bụrụ na ị na-aya na ị merụrụ aka, na ewe ka isi wee rụrụ aka bịa ndụ dị agha, ịma ntinyeneta ụkwụ na that ancestral home of Ojebe Ogene ebe ahụ ewere ya n'Ebe, because ọ bụrụ na ị gaa, ihe nyere gị bụ 4 days or before 7 days, ọ ya ha wụọ. So ụfọdụ na-adị bịa the pilgrimage, soro bịa ihe age grade ahụ, oru that time a ga-abanye ebe ahụ, ka enye excuse ịfụ ha, ụfọdụ amịcha azụ. Ịma na onye aka na-adịghị, onye aka ya na-adịghị ọcha. Mana onye Ọkpatụ ọbụla jechere ebe ahụ pụta na afọ onwe ya as a fulfilled man. Otu a ka o si wee dị na relationship Ebe na Ọkpatụ. Then ndị Ụmụọka bụ ndị anyị na-akpọ the eighth son of Ojebe Ogene kịta, bụ ndị migrate from Ọhụm. Ọhụm ka ndị Ụmụọka si wee migrate ebe a ha nọ. So Ụmụọka bụ part of Ọhụm, mana today ha abụgo a full community, full town ewe na Ojebe Ogene n'ụbọchị nke tata. Ndị be anyị, ekenekwe m unu ọzọ. Ihe anyị ji wee kọwa akụkọ a bụ ka anyị nwee ike ịgwa ọha na eze ka Ojebe Ogene si wee dị, maka ndị na-anụ maka Ojebe Ogene na-amara ebe Ojebe Ogene dị. Ụmụaka ibe anyị ndị nọchakwanụ outside, onye fụ nwanne ya, ọ mara ka ya na nwanne ya si wee relate. Ịfụrọ na ya amatago ka Ngwo na Nike si wee relate kwetu Ojebe Ogene ma ndị Ugwuye. So ọ taa ka anyị si wee na-eweta ya n'ụbọchị tata. Anyị ka ga-ewetakwa akụkọ anụwa ọzọ wee merie ya, na-akụ ya na-agbago ka esi wee bịa tinye na anyị agaghị ruo ebe ana Igbo bidoro. Udo dịrị unu, anyị ekene unu. Aka m bụkwa Maazị Onyekachukwu.